Ngwa soro m gaa ka m zụta ihe n'ụlọ ahịa a na-akpọ shopping mall. Bekee na-akpọ ya shopping mall. Ị na-anya kịta ịfụ na m nọ ebe a na-adọba ụgbọala. Ụgbọala ndị bịara ịzụ ahịa dọbasịrị tupu ịbanye ebe a na-azụ ahịa. Ya bụ car park dịka bekee si akpọ ya. Ebe a bụ ebe ndị mmadụ na-adọba ụgbọala ha. Ị na-anya ịfụ na ndị mmadụ na-aba na-apụtakwa. Onye baa o goro ihe ọ chọọ pụtakwa. Etu a ka ọ dị. Ị na-ahụ ndị na-apụ apụ, ị na-ahụkwa ndị na-abata abata. N'ebe a bụ ebe anyị na-eje ịbanye ịzụ ahịa ahụ. N'ụbọchị taa anyị chọrọ ịzụta ihe dị anyị mkpa ndị mụ na ha so. Ebe a bụ ebe ọ ya bụ ịpụta enene akpa gị mara ihe dị n'ime ya tupu ị baa. Ọ ga-abụ o nwee ihe iji enye ya akara ka a ghara ịdị ka i zuru ihe n'ime ụlọ ahịa ha. Ngwa ka anyị banyezie. Ọfụ unu afụgo ụlọ ahịa ihe dị iche iche nọ n'ime ya. Ụlọ ahịa a bụ ebe a haziri ọfụma mere nne na nna ji akpọ ụmụ ha abịa na ya azụ ahịa, maka ọ bụrụ na ahịa adịghị agha agha ịkpọrọ nwatakịrị baa ya o nwee ike ifunarụ gị. Mana ụdị ebe a haziri ihe niile ọfụma. Ị baa i welu ihe ị chọọ welụkwa ya n'ebe ọ na-adị. A hazichara ihe niile dee ya akara ego ole a na-ere ya ka ọ ghara ịbụ ịpụta ị sị na ị marọ ihe ego ole ị na-ego. Ha ncha niile nwere ọnụ ahịa edere n'arụ ya ị ga-eji mara ego ole ọ pụtara. Ebe a kịta bụ ebe a na-azụ ihe a na-eri n'ọnụ, ya mere iji hụ ndị mmadụ buru ibu. Bread dị n'iche n'iche dịka oyibo si akpọ ya. N'Igbo anyị na-akpọ ya achịcha koro eko. Achịcha. Nekwa ihe a na-aṅụ aṅụ ebe a, o juru eju bara abara. Nke ọbụla ị chọrọ nọ n'ime ya. Negharịa anya ka ị hụ ihe a m na-ekwu maka ya. Ma mmiri o, ma mmanya, beverages dịka bekee si akpọ ya, ma nke a na-ata ata ma nke a na-aṅụ aṅụ. Ị na-anya ịfụ na onye ọbụla na-ewere nke ọ chọọ n'etu o si masị ya. So ị na-anya i werụ nke ị chọrọ. Ọ bụkwa na ị chọtabeghị nke ị na-achọ i jisie ike na-achọ ya. Dịka ị nọ n'ụlọ be gị taa na-enegharịkwa anya dịka m na-eje ịzụ ihe m na-azụ ka ị marụ ma ihe m na-azụ ọ na-amasị gị, ma ọ bụ ịfụ ihe ị chọrọ ị gwakwa m ebe be gị dị ka m nwee ike wetere gị ya n'ụlọ. Dịka ị na-enwere ike ije n'ụlọ ahịa taa ị na-anya ịfụ nwatakịrị a na-enwe aṅụrị na-etere egwu maka gịnị? Egonyego ya ihe ọ chọrọ. Obi aṅụrị wee na-akpa ya, ọ na-agba egwu. Nne na nna ya kpọ ya wee bịa ahịa. O wee bụrụ ya. Ị na-anya ị marụ ma o nwere ihe na-amasị gị dị ebe a ị gwa m ka m wetere gị ya n'ụlọ gị dịka ị dina anị ekiri ihe onyonyo a. Ọ ya ka m ji weta ya ka ị na-esonye m. Ọ bụkwa na be gị dị anya na mama m weta ya, mma enye ya ndị a na-akpọ ndị nje ozi dịka bekee si akpọ ya dispatch riders or dispatch, so that ka ha nwee ike weta ya ruo na be gị. Nekwa nke a mango kpọrọ nkụ. Incase ọ bụ na ịfụrọ nke dị yori yori, nekwa ndị kpọrọ nkụ. Nke a akị bekee kpọrọ nkụ. Dịka ọ bụ na akị na-agụ gị ịfụnwụrọ ndị dị fresh, nekwa ndị kpọrọ nkụ ebe a. Potato. Ị bịa were ya yewe. Nke a ka a na-akpọ plantain chips. Nya ojoko eghere eghe, ojoko na-achaghị acha eghere eghe. Ịfụ gị ya. Legharịwa anya ka ị mara ihe ị chọrọ ị gwa m. Ọ bụrụ na ndị a na-aṅụ aṅụ isi ebe ahụ wee werebe. Kedu ka ị mere gị onye ọma na-esonyere m n'ụbọchị taa?
eji m n'aka na ị na-enwe aṅụrị dịka m na-azụ ahịa a na-egosi gị ka m si azụ ya. Ọ bụrụ na o nwee ihe ị nọ na-achọ, ị gwa m, ewetere m gị ya. Ihe a bụ ndị mụ na ha so bịa ahịa. Anyị na-achọkwa ihe anyị ka na-achọ, anyị egotechabeghị, anyị ka na-ego. N'ọdụ achịcha ka anyị nọ, ya achịcha ekoghị eko ka bekee na-akpọ bread. Ebe a ka anyị nọ, anyị chọrọ igoro bread, ya bụ achịcha koro eko. Nekwa nke bekee na-akpọ burger. Biko gwana m ihe a na-akpọ burger n'Igbo, mana ị ma na ihe a abụrọ nri ndị be anyị, so ndị be anyị enwere afa ya, maka na ndị oyibo, ndị ọcha bụ ihe na-eri ihe a, ha na-akpụ ya burger. Anyị amara maka ya, mana anyị na-erikwa ya maka ihe ụbọchị nye, mana ọ bụrọ ndị Igbo. So ọ bụrọ ndị Igbo, ya bụ na m amara afa ya n'Igbo, mana ọ bụrụ na ọ nwee ihe iche na a na-akpụ ya n'Igbo, iwenite onu gwa anyị ka anyị soro gị mụtakwa. Ịfụrụ ya, akachara akara ka ị ghara ifu efu. O nwee ihe ị na-achọ ịchọta ya, nke a chocolate and candy, so i soro line ahụ jee chọwa chocolate and candy. Ọ bụ na ihe ị chọrọ, ọ bụkwa na ị chọrọ ka m wetara gị chocolate and candy, kwuo ka m ngwa ndị na-ere ya ka ha wetawa ya ozugbo ozugbo, ka ntinye ya ka anyị nwee ike wetara gị ya. Ọkwa ị na-aghọta ihe m na-ekwu? Ya bụ, ama m na ị na-enwe aṅụrị dịka ị nọ na-enegharị anya n'ụlọ ahịa a, na-ahụkwa ihe dị iche iche a na-elegasị n'ime ya. Ndị akwụ ebe a bụ ndị na-eche ka ewepụta ihe ha chọrọ ka enye ha. Nekwa mmanụ, nekwa akwa ọkụkọ, nekwa akwa ọkụkọ. Ọ bụ ụlọ nke ị chọrọ, ịgwa m. Nekwa nke bekee na-akpọ bọta eji ata bread. Ekwuo ka e wetarụ gị ozugbo. Na-enegharị anya, ị na-enwe aṅụrị. Gị nwa afọ Igbo m ji eme ọnụ, eji m n'aka na arụ dị gị, eji m n'aka na ụbọchị gị na-aga ọfụma dịka ị na-esonyere anyị n'ihe onyonyo a. Na-enegharị anya, nke a bụ nke bekee na-akpọ wine, na ya abatagokwa ebe a na-ere ude na ncha, ihe eji achọ mma. Ya bụ, ọ bụ nọ nke a bụ nke na-amasị gị, ị gwa m, ga-amalụ ka a esi wee weta ya nye gị. Ọkwa ị na-aghọta ihe m na-ekwu? Gị onye ọma m ji eme ọnụ, ezigbote nwa afọ Igbo, na-amụkwa asụsụ Igbo, na-asụkwa asụsụ Igbo, ka Chineke ji ike niile gọziere m gị. Nke ị na-eme ya bara gị. Ị na-eme ihe ọjọọ, wepụ aka, enwe n'ofe. Ọ bụrụ na ị na-eme ihe ọma, jidesie ya ike na ihe ọma dị mma. Ka Chineke gọzie ihe ọbụla ị na-eme, ka Chineke mee ka ihe ị na-eme na-agara gị nke ọma. Gị ezi nwanne m, ka emesịa. N'ụbọchị ọzọ, m ga-ewetara gị ozi ọzọ n'ihe onyonyo ọzọ. Ka emesịa. Gị ezigbo mmadụ, gị ezigbo mmadụ, jisie ike na-eme ezigbo omume. Etinyekwana aka n'ihe ọjọọ, jisie ike na-eme ezi omume. Ka Chineke bi n'igwe wee na-agọzi gị. Egbe bere, ugo bere, nke si ibe ya bịara, ya gosi ebe ọ ya ebe, maọbụ nkụ akwa ya o. Ọ ya ka m na-agwa gị, ka i wee nwee ike na-eme ihe kwesịrị na ị ga-eme. Ngwa, ka ọ dị na mgbọsị ọzọ. Ka emesịa.